anyị ekene m unu daalụnụ Igbo anyị abịa. Ọ bụ Igbo Class World na-ekene unu. O wutere anyị rinne ka anyị si wee fụ nwanne anyị nwoke ka ọ dana n'ime mmiri agụpụta ya nyere good treatment. Ọ bụ ya ka m ji bịa ka m demonstrate elu unu ka esi ga-eme ka ọzọ ghara imezi. O wutego anyị rinne asị ndị na-arụ ọrụ n'ụlọ ahụike na mba Eliza. Onye ọbụla ma eme ihe a, onye ọbụla bụ na Western world ma eme CPR akpọ cardiopulmonary resuscitation. Akpọrọ ya gịnị? CPR, cardiopulmonary resuscitation. So ụmụnne, eji m isi nwa bebi ka m wee demonstrate elu unu ka unu ghọọ ịghọta ya. Ya bụ unu jisi ike ka unu ghọta ya, ka unu mụta ya. Mgbe ọzọ mee ka a ghara ịkọzi akụkọ. Anyị achọzi ndụ na-eluzu mmadụ. O wutere anyị nke ukwuu maka na ihe ndị ụmụaka ọta akara ma na Western world ndị dọkịta amara ya na be anyị, ọ bụla ihe mwute ya ka anyị jisi ka anyị bịa kụzielu unu ya. Ya bụ onye drown na mmiri agụpụta ya ọma nkụzi ume, ma ọ bụ onye nwe cardio heart attack, heart arrest, cardio arrest. Ihe a ka a ga-eme ka ọ wee dị mma. A na-akpọ ya chest compression. Ị ga-eme ya chest compression. Na-enye anya ịpụta ozugbo agụpụtara onye ahụ, ma ọ bụ na o nwere cardiac arrest, ya bụ heart attack arrest. So ịpụta ozugbo ikpọ onye afọ, ikpọ onye afọ, itapụ shoulder ya, ikpọ onye afọ. Ọ zara gị, akpọrọ ya na ọ dị unresponsive. Ọ dịzi unresponsive ahụ. Ị bịa chekiche examine for breathing. Ị bịa ile ya anya, ọ na-azị eku ume, ọ na-azị breathe. Ọ dịzi gịnị? Unresponsive. Ọ dịzi unresponsive ahụ. Ihe ị ga-emezi bụ icheki ya ma danger dị n'akụkụ ya. Ịma mbuli edokwasị n'ogwu ma ọ kere ka ma ọ bọtụlụ ma mkpume. Ihe clearchi everywhere. I clearchi everywhere ahụ, ịfụ na ebe niile dị clear. Ihe ị ga-emezi bụ iwenye n'isi enu, agba enu, iwenye enu. Ya bụ ijide aka na-egedege iru, ijide aka na-egedege iru, iwenye anya agba enu, iwenye anya itilu ọnya up, itiluzi anya up ahụ. Maka ọ na-abụ mmadụ dị unresponsive, ebe niile na-akpọchicha akpọchi, ilie ablọk chama ọ dịzina na-eku ume, o need oxygen ka o wee survive. Ime ihe a na-achọ igosi gị onye gatigolo aka na-achọzi ọnwụ, ọ na-azị eku ume, ihe akpọnyitekwu ya n'ụlọ ọnwụ. Ọ bụrụ na ị nọ na mba Western world, ịbịa ozugbo ị na-abịa, ọ bụrụ na ọsọ gị nọ, ibulu ụzọ dial ya 999 maọbụ idail ya 112. Idail ya nọmba ahụ, itinye ya na spika, ịgwafa na o nwere onye dị unresponsive, ịgwafa adreesị gị na fa na-akpazi ụka. I wee na-emekwa CPR a, start CPR immediately. Ihe ka isi ga-eme ebuzi idail gị ibidozie nye. Mana ọ bụrụ na mmadụ nọ gị nso, ị ga-agwa onye ahụ ya kpọọrọ gị 999 ya 9 ụzọ ịtọ. Ọ dailụrụ anya, ọ ya dị eme 3 minutes, ndị ambulance, ndị emergency ejugo ebe ahụ niile, buzieli epụba. Mana tupu ebuli epụba, ị ga-enyelu first aid. First aid ị ga-enyelu bụ CPR, cardiopulmonary resuscitation, cardiopulmonary resuscitation. Ịbịazịa ịtụkwasị aka n'iru, ịkpanye agba enu, ịkpanyezie agba enu, inye 5 breathing na na-akpọ ya rescue breath. Rescue gịnị? Breath. Inye rescue breath ahụ, ihe etinye ọnụ n'ime ọnụ ya, ikpuchie nya aka n'imi, wee tinye ọnụ n'ime ọnụ ya, wee funye ikuku n'ọnụ, inyekwu ya ifu ugboro ịtọ, ise amị. Inye enu ugboro ise, wee bidozie chest compression. Ka m bidozie ka unu wee fụ ka m si ga-eme kịta. Ya bụ kịta akpọgo m ya afa Mike ọzara m n'anya, ọ nara eku ume, ọ kpọnwụchago. Mgbe enye aka na-egedege iru, mwenye agba enu, mwenyezie agba enu, mkpuchie ime, pinch the nose. I pinch ya the nose hada, iwere ọnụ gị itinye n'ọnụ ya. Ihe dị ajụ ma ọ bụ nwanne gị ma ọ bụrụ nwanne gị, ma ọ bụ nwanna gị ma ọ bụrụ nwanna gị. Ihe ịma bụ ka ọ dị ndụ,
ka ọ dị mma, ịchọ revive mmadụ, ịchọ rescue mmadụ ka ọ dịkwa alive maka ọnwụ ga anwụ. Ma ime ihe a ọ ga-adịkwa ndụ ọzọ. Ya ikpuchizie ime iwe nye iwe na-enye anya na mkpụrụ obi ọrize ya imekwa ọzọ. Ikpuchikweli aka n'ime inekwu anya na mkpụrụ obi na mkpụrụ obi ebe a imekwu ime ya 5 times. Ị ga-eme ya 5 times. Ifunye ọnụ ikuku n'ime ọnụ ya ugboro 5. Ifunyezie ikuku n'ime ọnụ ya ugboro 5. Ịrapụzie anya iwele aka gị na iwele nke nwa wee jide nke a. Nya ilọkụ aka gị, ilọkụzi aka gị na mkpụrụ obi. Nke a bụ isi ya na mkpụrụ obi. Ị ga-emedozi aka na mkpụrụ obi wee na-apaụndụ ya. Ị na-apaụndụzi ya ka a na-asụ nri ji. Ugboro one ị ga-apaụndụ ya 30 times. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. Imezuo onye ị ga na-emesikwa ike. Ị ga na-apaụndụ ya ka esi asụ nri ji. Oluo 30 ikponyekwu ya isi elu. Ikponye ya isi elu itilụkwa agbụ ya ime agbụ ya oligolo elu. Ipichikwa anya aka n'imi inye 2 rescue breath. Imekwu ya ire ya anya ihe afụ mkpụrụ obi ọ na-arise. Imekwa ọzọ ugboro na-abụ. Chetakwa na iji 5 rescue breath wee bido, mana ị ga-ebidozi na-enye so 2 rescue breath. Ọ ga-eme mkpụrụ obi ị na-pound o bido na-pọmpụ blood. So ka ị nyere 2 rescue breath ibidokwa ihe na-akwụsị non-stop. Imemekwa 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. Imekwa 30 ikponyekwu ya isi elu. Ijide aka na egenege iru kponye ya isi elu tilụọ jaw nya agbụ ya. Imenyekwu ya elu. Ipinchi ya the nose. Ipinchi ya the nose. Ifunyekwu ya 2 rescue breath. Ifunyekwu ya nye ire anya na mkpụrụ obi ifu ka ọ na-arise. Ikuku ababago, oxygen ababago. Ị na-emekwu ya imekwa ọzọ. Ipichikwu ya aka n'ime imekwu ya ime anya 2 times. Ilu ọkụkụ aka gị together. Iwere aka ekpe gị tụkwasị n'aka nri gị. Ịpaụndụbakwa mkpụrụ obi ya n'etiti mkpụrụ obi ya. Ị na-apaụndụ ya 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. Ibidokwa inyekwu ya gịnị 2 rescue breath. Ipichikwu ya aka n'imi itinyekwa ọnụ n'ime ọnụ ya. Ifu ọnya ị na-anya na mkpụrụ obi ọ na-arise. Mgbe ahụ ị na-enyezili aka. Ihe a ka ị ga-emelide non-stop. Ihe na-akwụsị tilili ndị enyemaka abịa emergency. Ihe na-akwụsị ọ na-agwụkwa ike. Ibidokwa na-eme ilu ọkụkụ aka gị iwere aka nri gị aka ekpe gị iwere aka nri tụkwasị ilu ọkụ ọnya together. Ị na-apaụndụ ya na mkpụrụ obi ya. Onye na-enyere ya aka mkpụrụ obi ya anara arụzi ọrụ. Heart ya na-azị arụ ọrụ. Ihe anyị na-apaụndụzi ga-emezi ọ na-apọmpụ blood. Heart ejisi ike na-apọmpụ blood. Ọ na-circulate all over the body, the vital organs niile. Ọ na-aba blood a na-circulate ma oxygen a na-aba na brain ya vital organ niile. O mee na o keep onye alive. O ya keep ndị alive till ndị enyemaka abịazi. Ọ bụ first aid ka ị na-eme. Ịrapụ onye ahụ ọ ga-anwụ nwunyu anya gati aka onye anwụ ga-anwụ. Mana ihe anyị na-eme ga-akpọ neti revive ọnya ọ dịkwa ndụ ọzọ. Ọkwa ndị ga-abịazi ọrụ fa na-ejikwa equipment abịa a na-akpọ automated external defibrillator. A na-akpọ ya gịnị? A na-akpọ ya automated external defibrillator. Fa wetie fa bịazịa ihe anyị na-emezi. Fa ga-enyezili gị aka wee give onye shock. Fa na-enye shock na heart.
fanye shock na heart fa restart ya the heart ebido kwelubo ọrụ ọfụma fa wee buziele wee ga nye ezigbote treatment. Ọ bụ nọ na western world ka nwanne anyị nwoke nọ ya ga-anwụ. Ọ bụ maka na ọ nọ n'ajọ obodo. Ọtụtụ ndị be anyị amara na a na-eme ụdị ya. Onwere onye train na mba western world etrain ọtụtụ mmadụ n'ihe gbasata ulu ihe CPR a ihe akpọ CPR ngosi unu. Etrain ọtụtụ mmadụ ma okenye ma ụmụaka ma ndị ọta akara. Ọtụtụ mmadụ nwere certificate ya. Ọ bụrụ na ije na-aga n'ụzọ fụ onye nwe cardiac arrest, ị ga-enye nwuli aka itetekwu ya ọ dịkwa ndụ ọzọ. Mana ọ bụrụ na ị merie ya ahụ ọ ga-anwụzi gati aka. Mmadụ nwụkwara ara anwụ ọ ga-anwụ ọnwụziri apị onwezi ihe na-arụ ọrụ ihe azụkwa emete nwunye na CPR. Mana mgbe ahụ ifuli ya ọ ka arụ ya ka dị ọkụ ọ ka na-anwụ na-agati aka na-efepụzi ka o fepụ. Ị ga-ejinwu CPR a kpọchie onye ahụ azụ. Ụfọdụ ifu imekete compression a heart compression a na-eme ifu onye ahụ obido mmughebe anya o meghelibe aka na ụkwụ. Ụfọdụ zi ojiri aka ya binye mana ọ bụrụ na o jiri aka ya binye ị na-eme ya ka ị na-eme ya. Ọ bụrụ na onwe onye nọ gị nso imeketa ochenjie gị imeketa onye ọzọ echenjie maka ọ na-adị tayarụ. Ị ga-eji ike gị niile wee na-eme 1 2 3 4 5 6 7 wee ruo 30 inye 2 rescue breath imekwa maka ịchọkwa inye rescue breath iwenye ya onu enu wee funyesie n'ike with power. Ọ dị gịnị unresponsive and the muscle ya niile a relax go tongue ya bụ ihe a block go ọ blọk ewe ma niile ewenye ya agba elu ifu na ilie ga-atọ gị wee muvuo forward. Ọ muvuzie forward ahụ ikuku ewu inwe ike na-aba ebe niile maka mmadụ niile need oxygen to be alive. Ewe mechie ebe niile emechitegokwe ya bụ ụmụnne. Ihe ndụmọdụ dị n'ihe a bụ ị na-eje na mmiri ịkpọdo ndị oyi gị ịkpọdo ndị rescue team ịkpọdo ihe ọzọ ị ga-emekwa bụ ihe life jacket. Ejire mmiri egwu mmiri bụ ihe dị mma na ndụ mmadụ. Obodo niile mmiri gbara gburugburu ọ na-adị mma faji eme ọnụ. O gosiri na Chukwu gozi ife ama nnọkọta ghara ịgazi na mmiri. A ga na-agakwa na mmiri mana a ga na-eke nkwụcha maka na a sị gịnị na nkwụcha abụrụ ụjọ. Onye ghara ndụ kpa akụ onye ile erie. Ọ bụ mwute o wute maka njibịa wee na-akụzili unu ihe a. Unu weli ekesie ka ndị na-amara amata ka unu mụta ya unu mụọ ya. Ihe a demonstrate elu unu kịta unu mụọ ya akpọrọ ya CPR bụ gịnị? Cardiopulmonary resuscitation. Ọzọ ị na-aga na mmiri ịṅụ na mmanya na-aba n'anya maka na ịṅụ mmanya na-aba n'anya ọ ga-ebido na-akpa agwa dị anya ekwesịrị ka akpa. A sị na mmiri na-elikere ụmụ nwoke karịa ụmụ nwaanyị na fa nọ na danger 4 times more than ụmụ nwaanyị. Maka gịnị? Fa na-eje achụ ihe afọ ga-eli. O wutere anyị na nwanne anyị nwoke jee ịchọ ihe afọ ga-eli mmiri wee lie ya. O nwere nke nwamme mgbe nwa gara aga a sị na nwoke ahụ kpọọ ụmụ nwaanyị jee na họtel wee nwụlacha mmanya anya. Ọ nwụlachazie mmanya anya wee bido debe igwu mmiri bido libi ya chee na ọ na-eme style a na-anwụ mmiri lie nye ya gụpụta ya emekwie CPR ụnụ emerie fanọlụ na-ebesa akwa na-esesa ọsọ foto. Nwoke wee gamie afọ m nke ahụ owutekwe m na ọ bụ nwanne anyị nwoke nwụrụ anwụ. Mana abịara m wee kụzie CPR akpọ cardiopulmonary resuscitation. Akpọrọ anya ndị obodo niile na-anọ at alert wee na-akwadobe maka ije gwu mmiri na sọma. A na-eje na beach a na-ejiche ihe a na-akpọ kedu ihe a na-akpọ ya AED ya bụ automated external defibrillator. A ga-abụ mmiri libe mmadụ imeketie heart compression a agụpụta ya menye heart compression emetie nye heart compression a enye shock wee restart ya heart ya ebido rụba ọrụ. Ọ bụ equipment
ndị emergency ya na ndị ambulance ji alụ ọrụ. Ndị ambulance na-ekwugheli na-achọ emergency kapanyela aka ọ bụrụ kafa bulu ozu maka na be anyị ndị ambulance na-ekwugheli kafa bulu ozu mana n'obodo oyibo ndị ambulance na-ekwugheli kafa nyeli mmadụ aka onye na-anwụ anwụ kafa bulie gaba ụlọ ọgwụ fa na-enwe equipment n'ime ambulance fa na-eji AED meaning automated external defibrillator a na-abụ onye na-anwụ anwụ eweli CPR compression na heart compression a wee mee ihe na mkpụrụ obi emechezie nye heart compression na mkpụrụ obi a ọ na-emezi ka na-eme nye shock with that equipment ya akpọ automated external defibrillator automated external defibrillator eweli enye shock enye shock ọ na-enye aka ome blood a continue na-circulate in the body na-aba na external organ na-aba na vital organ niile especially na brain. Ọ bụ na blood circulate mmadụ okuru ume ọ bụ ọnwụọ. So heart compression anụnwa ọ na-enye aka ka afụ na blood na-circulate ị ga-emelite heart compression ọ bụ na ndị emergency abịara n'oge ị ga na-eme ya ọ bụ na ọsọ gị nọ ị ga na-eme ya ọsụsọ a na-atasịsị gị ọ bụ na gị na mmadụ nọ ị ga-asị onye ahụ chenjie gị o chenjie gị to rescue breath 30 heart compression to rescue breath 30 heart compression to rescue ịmalite compression ịmara ị na-pound ya dịka ị na-esu odo ọ dịka ị na-esu ose ọ dịka ị na-asụ nri akpụ ma nri ji ị na-eme 1 2 3 4 ị na-agụ ya ọnụ ịgụlibi oluo 30 iwe ipichi aka n'ime itinye ọnụ n'ime ọnụ ya ifu onye ọnụ ifu ka esi ịmara ka vulcanizer si apọmpụ bicycle ifu sie nye ike ka ị na-afụkwa ya ka ị na-ewenye isi elu ka ị na-apịchi aka n'ime ị ga-ebu ụzọ wenye nya agba elu ifuru ya iwenye nya agba elu ipichie nya aka n'ime iwere ọnụ tie n'ọnụ ya iwe fuo nya ifu ugboro na-abụ ịrapụkwa ya iwe bidokwa ile ọkụkụ aka gị wee mee pounding 30 pounding imeketi onye ahụ ndụ abịa n'ime ifu anya nwuchiche enwuchi omughebe anya ifu aka kpọnwụcha akpọnwụ omeghelibe aka onwe onye ị ga-emeketi ọnọzialụ ọdụzie ndụ iwe dezite enyi ọfụma ọkwụ ọnọkata ọnọkwuo mmana ma ọ bụrụ onye siri ike obirite ifugo na ịkpọtago mmadụ n'ụlọ ọnwụ ọ bụrụ ndị ọra na-enwe equipment onwe ndị a chọrọ itinye mmadụ ọnụ n'ọnụ fụ ọnụ ọ bụrụ na ị chọrọ ị na-apaụndụ godiso 30 ị na-apaụndụ non-stop ọ bụrụ na ị chọrọ itinye ọnụ n'ọnụ fụ ọnụ enwe ike ọ bụrụ nwanne gị ị ga-emenwu ọ bụrụ oyi gị chọrọ ili na ị chọrọ irivive ya ịchọọ dị ịma itinye ọnụ n'afọ ya ịchọọ dị ịma ihe ịma bụ ka isi evuo life maka ịrapụkwa onye ahụ onwunyu anya ihe a na-egosi unu bụ ọtụtụ ndị ụmụaka na mba western world mụ ya a na-etreni mmadụ maka ya mụ na onwe m etrenikwe m enwere m satifiketi ya abụ m onye na-alụ ọrụ na mba alụike na mba eliza kedu ebe bụ mba eliza bụ mba britiko kedu ebe bụ britiko ọ bụ mba Britain ụmụnne ọzọ emezine adị m n'aka na unu amụtaghị ihe nkụzielu unu jisi ike ka unu tụsa anya ka emesịa ka ọ dị na mgbe